Can you write it down? Ị nwere ike idetu ya? Ị nwere ike idetu ya? Take these things from me. Nara m ihe a. Nara m ihe a. Nara m ihe a. Were ihe a. Or you can say, were ihe ndị a. Would you like to come with me? Ọ ga-amasị gị iso m? Ọ ga-amasị gị iso m? Ị chọrọ ka mụ na gị kwụrụ? Ị chọrọ iso m? Ị chọrọ iso m aga? Did you find what you are looking for? Ị chọtara ihe ị na-achọ? Ị hụrụ ihe ị na-achọ? Let's go to work. Ka anyị gaa ọrụ. Ka anyị gaa ọrụ. Or you can also say, ka anyị jee ọrụ. Ka anyị jee ọrụ. Are you tired? Ike ọgwụla gị? Ike ọgwụna gị? Ike ọgwụrụ gị? Ike ọgwụrụ gị? You're just asking the person a question. Ike ọgwụna gị? Ike ọgwụrụ gị? How was work today? Kedu ka ọrụ dị taa? Kedu ka ọrụ dị taa? Ị rụkwara ọfụma? When you ask someone how was work today, it is either you are asking kedu ka ọrụ dị taa, or is another way of saying ị rụkwara ọfụma, and then the person will now explain how the work was. Biko echefukwa binyere ya aka n'akara edemede. How do the Igbos say, did you hear me? Did you hear me? Please, if you know how they say this, try and write it down in a comment section for us.